Greg Nascaló
Mee ka anyị
gaa n'obodo ọzọ dị nso na Jerusalem. N'ebe ahụ otu nwaanyị eke na bi n'obodo ahụ bịakwutere Jesu rịọ ya sị, onye nwe m, nwa m nwaanyị nọ na nsogbu belebe ebere. Ma Jesu eleghị nwaanyị ahụ ọnụ, ọ gbara ya nkịtị. Emesịa ndị ụmụazị ya bịakwutere ya rịọ ya sị, chụla nwaanyị a, lee ka o si esogharị anyị na-enye anyị nsogbu site na arịrịọ ya. Jesu sịrị nwaanyị ahụ, ezitere m naanị inyere ndị Juu aka, ndị bụ atụrụ furu efu nke Izrel. Ma nwaanyị a bịara daa n'ihu Jesu rịọ ya arịrịọ sị, onye nwe m, nyere m aka. Jesu zara ya sị, o zighị ezi ka e were nri ụmụntakịrị tụpụrụ nkịta. Nwaanyị ahụ zara ya sị, ọ bụ eziokwu onye nwe m, ma a na-ekwekwa ka ụmụ nkịta nọ n'okpuru oche nri lie ihe nke si n'elu oche weda n'ala. Jesu zara ya sị ya, nwaanyị, okwukwe gị dị ukwuu, laa, emerela gị ihe ị na-arịọ. N'otu oge ahụ a gwọrọ nwa ya. Oziọma nke ose bụ ụwa. Ụmụnna Kristi, anyị na-ekele Chineke oge niile ị na-akpọpụta anyị ọnụ ka anyị were efe ya ofufe, wee na-ege ntị n'okwu ya site n'akwụkwọ nsọ. N'ozi ọma nke agụla anyị ụbọchị taata, ozi ọma nke Matiu, anyị gere ntị na akụkọ mara mma, akụkọ dị mma, mkparịta ụka nke dị n'etiti ndị nwe anyị Jesu Kristi na nwaanyị onye obodo Kena. A gwara anyị na nwaanyị a bịakwutere Jesu na-arịọ ya enyere ya aka wee gwọọ nwa ya ka ndị siri ike. Na mbido ya bụ mkparịta ụka, ọ dị ka nwaanyị ahụ agaghị enweta ihe ọ na-arịọ. Nke a pụtara ihe site n'ụdị azịza a na-enye ya. Mana ozi ọma gosiri anyị etu nwaanyị si wee kwudosie ike ihe ọ na-arịọ, kwudosie ike n'okwukwe. O gosiri na nwaanyị ahụ nwere nnukwu ntụkwasị obi n'ebe Chineke nọ. O nwere ịfụnanya, o nwere ndidi, o nwere nkwudosi ike, o nwere nchekwube. Ya ka o ji wee nọgide wee na-arịọ Jesu. Jesu n'onwe ya gbapụrụ akaebe maka okwukwe na ntụkwasị obi nke nwaanyị nwa nwere. Ya ka Jesu ji wee sị, nwaanyị, okwukwe gị dị ukwuu. Akwụkwọ nsọ gwaziri anyị
na Jesu zara ekpere ya wee meere ya ihe ọ na-arịọ ya. Ihe ọ bụ nke mbụ nke anyị gụrụ nke si n'akwụkwọ onye amụma Aịzaya gwara anyị sị, mee ihe ọma, mee ihe ọma, kwụba aka gị ọtọ. Mee ihe ọma, kwụba aka ọtọ. Ọ bụ inwe ntụkwasị obi n'ebe Chineke nọ, ịsọpụrụ Chineke, inwe ịhụnanya ebe Chineke nọ. Ụmụnne na Kristi, ana m eche na ọ ga-enyere anyị aka n'ime ihe ndị nụnwa onye amụma Aịzaya na-agwa anyị taa. Ọ na-asị anyị kwụba aka anyị ọtọ, mee ihe dị mma. Ọ bụ na anyị na-eme ihe maka Chineke, na-asọpụrụ Chineke, ọ ga-enyere anyị aka ịna-ajụ onwe anyị ajụjụ ụdị ndụ anyị na-ebi, ụdị omenka anyị na-eme. Ịfụnanya afọ Chineke ga-enyere anyị aka ka anyị wee na-agbalị na-agba oke anyị ime ihe ndị a na-agwa anyị n'ụbọchị tata gbasara ịkwụba aka anyị ọtọ na ịgba mbọ ime ihe dị mma. Ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom, anyị fụrụ ka Pọl dị asọ si wee nwee nnukwu ntụkwasị obi n'ebe Chineke nọ, wee were obi ya niile wee na-arụ ọrụ na-eje ya bụ ozi nke ọ natara n'aka Chineke. Ya ka Pọl dị asọ ji wee sị na ya ji ọrụ ọnụnwa ya na alụmanụ wee na-aba nganga, na ya ji aba nganga ọrụ ya natara n'aka Chineke, na ya ji nye Chineke otuto. Pọl dị asọ na-ekwu maka ịba nganga n'ime Chineke, ọ bụrụ ịba nganga n'ụdị nke ihe nke ụwa, kama ọ bụ ịba nganga n'ime nke Chineke. Dịka anyị si ekwe n'ukwe oge ụfọdụ na-asị, ebe nwere eze Jizọs, nganga na-ekwu egwu. Ebe nwere eze Jizọs, nganga na-ekwu egwu. Amen. Anyị ga-ekwukwasị aba nganga n'ime Chineke, nganga na-ekwu egwu. Ọ bụ ya kasị mma, nganga na-ekwu egwu. Amen. Ya bụ ọ bụ dịka nke anụma ka m na-eche na Pọl dị asọ na maka ụbọchị tata na ya ji ozi n'ụwa ya na-eje ịgbasa ozi ọma, eji nwa ya niile na ya na-aka oke ya, na ya ji ya eche otuto. Ya bụ ụmụnne na Kristi, ebela anyị ụbọchị tata bụ ka okwukwe anyị, nchekwube anyị na ịfụnanya anyị nwere na Chineke na ebe mmadụ ibe anyị nọ ka ọ na-abawanye, ka anyị wee bụrụ ndị na-aba nganga n'ime nke Chineke. Ana ya ọka site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị guzie ọtọ kwupụta okwukwe anyị na Chineke. Ekwe n'otu Chineke, na-adị ike niile, onye kere n'igwe na ala, n'ihe dịkwa na-ahụ anya na ndị mmadụ ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke nọ, na-amụta ụwa ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya bụ ihe niile, ya na nna bụ otu ihe, ihe anyị bụ Chukwu, onye si na ya mee ihe
chekwube na okwukwe gbasara Chineke mgbe anyị gaa. Maka anyị niile bụ ndị kwere ekwe na Kristi, ka anyị na-egosipụta okwukwe na ọrụ ziri ezi mgbe niile maka ntọgha ndị ekweghị na Chukwu. Anyị arịọ maka ndị ọha mmadụ n'obodo dị iche iche, ka anyị na-egosi ezi nghọta na amamihe na mmekọrịta mmadụ na mmadụ ibe ya, ọkachasị n'ebe ndị omenala ha pụrụ iche na nke anyị. Anyị arịọ maka ndị ihe na-esiri ike, ka ha nweta ike na Chineke iji wee na-agbalị n'ụzọ dị iche iche ga-enyere ndụ ha aka ma kpọdebe ha nso na Chukwu onye hụrụ ha n'anya. Anyị arịọ maka ndị ọrịa n'obodo dị iche iche, ọkacha n'obodo anyị a bụ United States, ka ha na-enweta mmeso ọma nke ga na-akwanyere ha ugwu dịka ezigbo ụmụ nke Chineke. Anyị arịọ maka ndị ọgbakọ okwukwe anyị a bụ ose n'uche, ka anyị wepụta ihe ọjọọ niile dị n'obi anyị ma were ezi obi na-anabata ọnọdụ ihe agaghị esi chọọ ya na ndị ọbịa nọ n'etiti anyị. Anyị arịọ maka ndị nwụrụ anwụ, ọkachasị ndị nwụrụ n'ọdachi dị iche iche na ndị nwụrụ n'ihe ọrịa coronavirus n'obodo dị iche iche n'ụwa niile, ka Chineke nabata ha n'alaeze ya ma kasie ndị ọnwụ ha metụrụ n'obi. Anyị arịọ ebe n'ime obi Chineke dike niile dị ebi ebi, anyị bụ ụmụ odibo gị eburugo mba anyị dị iche iche bịa nyere gị, mana anyị kwupụtara mana anyị na-eji kwupụta. Anyị na-arịọ ka imezirala anyị ha site na Kristi onye nwe anyị. Amen. Amen.
Amen.
Parish, ka parish kọwalụ ka i were debanye
si kwu ụbọchị amụrụ n'ụbụ n'Ọgọst 18 then ordination of August 16 so ha gbadara ọnọdụ fara anya eme interchange amen mana nsogbu adịrọ ekele dị Chineke a na-ayọkwazi ihe nchekwa n'obodo ya isi anyị niile dị na-enyekwasị anyị niile enwere ike ịnọnyere anyị na mmasị nke ụbọchị taa na-asị ka Chineke na-agọzi anyị echekwa anyị dị ncha site na Kristi Onyenwe anyị amen. Anyị nọ n'ebe ụlọ ka Chukwu Chike niile gọzie ụlọ nna na nwa na mmụọ nsọ ka anyị ebe n'udo na-emesi akwụsịgo